Si nwa amadi aha ya bụ Tochukwu Obuneme bụ onye Obosi bụ onye a na-ebo ebubo na ọ chọrọ ka o jiri aka odo wee kụọ nwunye ya bụ Chizoba ngwụlọ n'ihi ntakịrị nghọtahie dị n'etiti ha abụọ. Ya bụ ihe were ọnụ n'ụlọ ha dị na Asaba ma bụrụ nke e kwuru na ọ sala ọkụ n'oge ọ hapụchara nwunye ya na be nne na nna ya n'oge ha jere Ọnịcha maka etu o si wee gbuo ya oge na-egosi mwute. Onye ọla bụ Chidimma Enyo ji akụkọ a wee bịa ka o si mee. Onye ahụ wetara ikpe a bụ Oriakụ Chizoba Obuneme kwuru na ọ teela arị ya bụ ihe bidoro ma kwukwazịa na ọ gara na ime ebe ha na-anọ esi nri weta aka odo kụọ ya n'ọkpa. Ọ kọwapụtakwara na nke a abụghị mbụ ọ na-eti ya bụ ihe. Di m afụze m rush ya m mapụta n'ime tibe m ihe si na like that small boy na ana m achụ the small boy na like that small boy na-etizi m na-akụ m ọkpọ na-akụ m ụmụ m na-ebesi akwa n'obi n'ime and no man ihe oti m na mma na before m mesi na bịa na n'oge ekrepụ ngwa ngwa ọ kọwachara ihe buru ya wee bịa n'ụlọ ọrụ ahụ. Akpọrọ di ya aha ka ọ bịa zaa ajụjụ ọnụ mana ka akpọrọ ya ọ bịaghị kama ọ bịa babara nwunye ya na onye ọrụ ụlọ ọrụ Women Affairs mba ihe kpatara ha ji wee kpọọ ya bụ oku. Onye isi ya bụ ụlọ ọrụ bụ Honorable Ifeobi na-abụ ka ọ gachara isi sekpụ ntị ya bụ okwu kwere nkwa na ọ ga-ewetara ya bụ nwaanyị ikpe nkwụmọtọ. Biko ihe anyị ga-emegodi bụ na ka imenụ nwoke nwaanyị fight odogwu onye emege invite wee isi ọ gbara ọsọ si na arọ ya na-abịa. Okay ngwa ka a ga-track site n'Ọka abụ m Chidimma Enyo maka akụkọ ụwa ABS.